Onye dị ya batawa. Batawa. Onye ka ego? Hey! Ako kunyeku. Kasi na mo yego. Kunya. Nda kwa no dike ina nesa mo kwa na mama azende. Isi ni mo onye mbo. Chineke me. Oni chitezim. Omo wonya ho mako bibosa. Miago. Chitezi. Oh, ogun akpara agwugwa mekweli ya mbo sozo. By the way, gini kine mekwa neba, what are you doing in my house? Nobody is so which is the This is my house, I live here. Eba wolom, ebi me eba. Ulogi. Ola antim. Ola antim ulogi. Antigi. Chere, ina antim boy. Mara antigi boy. Onye wa antigi? Antim Dominica. Dominic. My wife. Hey! Okay, you kuko Antigi. How come? Mia na mam one. She's my cousin, direct cousin. Maybe if you bear since Makana, I base in Lagos, so I come nata. But someone again her. Chief Oteria can nata. No. Koche. Hey, Bikuchi. No, when I get my cup of sand. Oh no. Chief go in. We want to make sure there's no come myself. Because the road. Oh, my career way, cham. So bad, bro. No. My wife for Manila. No. I don't know. Now I'm just you go and watch another Hey. Ndocha na amu ebe nno. Mgbara gị nkwa. Nyoro gị okoso ebe anyị. Hey, nse ya na ebe anyị gbanwa. Otu ya na anyị maka isa. Hey, nọrọ n'ebe ahụ. Ndocha gbalụde m n'egwu. Mom na-agbakwa egwu. Mother can scare you, but mom give me sipitajo. Mother dey work am afọ zi na ngwa. Anya bọ anya atọ ya TV man no nke ga maka. Nga na amata maka na am. Chere, ịchọka nkụziri gị. Ị chọrọ ịga. Maka na ma ahụ no ba no dey go to ọrụ ya na nkụzi. Chere, ịchọrọ ịga n'egwu. Onye ọma Mama. Ndaze gbara gị egwu. Oh. You could get to this few minutes. Come change here now. Toilet time. Onye to achuru go we. Onye gbara go ọtọ. Ijuwa, Otero. Otero. You wanna not test them? Erigoso. Erige mmadụ. Dede no. Okay, ọtọ dede disile n'oyi. Ọtọ disile n'oyi. Mụnwa bụ Ijuwa. Na nga erigoso. How come? Mama can't. So, I'm not going to Bia.
chọrọ iti gị mma nsogbu. Ị na-agbara ahụ? Chere ka ngosi gị chere. Nsọ ka mmadụ isi agbara ahụ mmadụ n'anya ọcha. Cherekwa. Wajọ mmadụ. Ijuwa! Ọkpa ya kpọrọ mpụ How come? Bịa! Onye esiri gị bịa na ihe nga? Echebe sọ maka nne gị nwa onye na mpa dị na mma ya otu abụrụ nne gị na nne nne. Ebe gị jiri bịa ga isusi efe chọrọ iti gị mma nsogbu. Ị na-agbara ahụ? Chere ka ngosi gị chere. Nsọ ka mmadụ isi agbara ahụ mmadụ n'anya ọcha. Cherekwa. Wajọ mmadụ. Ijuwa! Ọkpa ya kpọrọ mpụ Who are you? Nyeke ewu. Ekwe udolelekwe baba. Mmike bụ ije ụwa. Sị gị ma ọ bụ ara na ọ bụ n'ihe. Something is wrong somewhere. Onye na-ahụ m injina. Onye na-ahụ m injina Chineke ga-akpọ ya ọkụ. Onye na-ahụ m injina Chineke ga-akpọ ya ọkụ. Onye na-ahụ na ịkpọ gị bụ mama mgbe bara na ọkpọ ihe ya. Ebe m ga-eti ya mgbe nwaanyị gị na-alụ. Ọ ga-abụ onye ebe ọ ga-eti ya ọkụ. Ị ga-asị ebe m ike ka m iche ọsụsọ. Ele mgbe ọ bụla. Ije ụwa. Ọ ga-achọ ebe ị ga-eti ya ọkụ. Ọ ga-abịa sị na pepa gị. Ije ụwa akwa anyị na-ebe ọ nweghị ya ga-solve the problem. Ihe mere na-eme na ọ nweghị ihe a na-ebetere n'akwa. What you have to do ị ga-achọwa ama m gị ọfụma. I know you. Ama m gị ka onye na-agba mbọ. Ibewekwa akwa from now till eternity is not going to solve the issue. Ịma mgbe m na-ahụ mgbe ihe ndị a na-eme, ịma when it was rosy, and I'm now suspect that this thing is not a handwork from God. Ọ ihe Chukwu ji aka ya dozie kama ọ ihe nke ụwa. Ịmenụ na ị ga-akara obi ihe ọwụhụ akwa ga-awụ the solution to this problem. Akwa m na-ebe anaghị m ebe akwa maka ihe mere kama m na-ebe akwa ihe mụ na ndị nga anyị ga-eje.
anya m ga-eji ahụhụ otu m ga-esi elegha ha anya n'ihu ihe niile ahụ bịara agbamakwụkwọ bịa mgbe anyị gbara nkwụ otu m ga-esi agawa ahụ to each of them na-agwa ha sị lekwe lekwe otu ihe niile siri mee maka mma m shiri m aka na ntị dọọ m aka na ntị mgbe m gaji ije ọ wụ eziokwu na ọsọ m chọwa nwaanyị chọba mana mgbe m kpọrọ ya gaa n'ụlọ anyị okwukwe m na nchekwube m niile wụ na ọ ga-agbanwe ọ mebi anyị na-ebi a na-agbanwe kama ya nwee ịgbanwe agbanwe ya na-etezi m shi n'ihu na look at me ọ na-ewetu obi ama m otu ọ na-adị enwere enyi nwoke ụdị ihe a mere even mgbe m na-abatala nna m na ịlụọla alụ ịgbala akwụkwọ if not I wouldn't have allowed you to venture into this kind of thing. Huh? Here and there, all that glitters are not gold. Nini na muke abụrụ ọlaedo. Ọ na-eme ụmụ okorobịa ugbu a nke na-eme ahụ ebe oshi na-acha ya dị ha ka ebe ahụ ụwa ọgwụla. But you think ahead what the future will provide. Look at you now. You will be a testimony to our young youth. I believe so. Mana ime ihe a mere kịta ọ wụ ezigbo nkụzi ka ọ wụ nyere m ọ wụ ezigbote nkụzi ka ọ wụ nyere so many of our youths ndị na-awụ ha nọrọ ha achị mgbe nwaanyị wetara nye ha ma ha na-aga na-achụ nwaanyị iji ego ha ga-alụ nwaanyị a ji ego ka anyị lụrụ ya ka o nwee ike inye anyị ego ashị ọ ga-aka mma na ịgbara mbọ gbachie mbọ ike gị nweta ego asọnye bụ igu ka ewu na-esi asọ ọmụnwa nwere ego gbaa mbọ kpata ego kedu nwaanyị ọnwụ ga-abịa na-emere m ọmụnwa ka a na-efe m dịka eze mana ebe m chọganụ ready-made ịhụnanụ ngo ready-made dị mere m mana ekele dị Chineke ihe ọzọ m chọrọ ịgwa gị nwere ihe m bụ n'obi nwere ihe m chọrọ ime You are coming. Tell me, how did you know this? Condition living like this. What's happening with this? I said, more. I didn't know what's on the mouth. I said, what do I want? I have to go and better than the masih ya dulu kejiwe ni nwa so nshibedi na marriage mana iju ụwa abụọ so mụcha ndị ji ego ga na-abịa na-esogbu jem ka ndị iji isonye shi mgbe m pụtara bịadokwa ma m bịaba cheki onye ka jide ihe gaa nsị nwere eluigwe nwere ya ala akwa ya n'ụgbọelu akwa ya na ụgbọ mmiri enwere ya ndị enwere imo ka eji ele nne gị kpọkọrọ ụka ume echi anyị bido mmemme friend ọwụrụkwasị ọlụrịala m ya akụbara afọ ime akụbara ma afọ ime na-akụbara mgbe m ji chọpụtasị nwoke fek mgbe akwụkwọ ha maka mara m ụlọ mana juche mmiri na ama moto na nna na kacha mmiri afọ ime na-apụta gbado otu aka nwunye nwaanyị na-akọghị ntụtụ ya akụrụ ngara eri ya akụrụ ngara ahụ kogide akọpụ m nwa n'afọ nwunye gị nwaanyị ahụrụ ibu akọpụ m nwa n'afọ kamgbe ahụ ụka ka m na-aga hụchi n'ụlọ ọgwụ ga-ega m chịba ga-ega eme test nke m gara ka ikpeazụ ha sị akpa nwa m ba ha akọrọ m ihe akpa nwa m ọ lewere anya na Sokoto saga masaji
Ngiwe na mfufurere otoka ha mere aka ama saga akwụkwọ adị m afọ gbana ebe ha so ha na sokoto ọmụ nyele m anya na jalingo ewu Chineke nnabụrụ ọ bụ Chineke nna gara ebazibazite m ekpere ha so oche n'ihu nke ọ kwụchiri iche nsobiri igwe ekele dịrị gị ha pụtara n'aka mgbe m na-apụla dọkịta ọsọkwa m na-acha azụ o nwere ihe na m ga-aga mee test ha sị enwere tumba clọtin Njukwara dọkịta tumba ma ọ wụkwanụ mbọ ya so wụkwara nta onye otu ọ ji atụgharị ya nke mgbe m si ya kelebe m na-ebere mma How about your brother? Nwanne gị nwoke kwara. Edu Edu na nwoke onye Sorry, please, sorry. Sorry. I'm sorry. Happens. Ọ na-abịa abịa Edu na nwoke dịka ichere jụọ agbagidere m Edu n'ekwentị ekwentị aka na ya afọ ọzụza ndị ka kara aka Edu obudu fon kọl mbịaba kpọọ ụmụrụ otu enyi nwoke ọhụrụ na-eme Edulo ya na-anyagharị ya n'ụgbọala si biko nwere enyi Edu nọ na Swiss m ga-anatarịrị akara ekwentị ya ya sọ nnata ya kpọọ ya ka ahụ ke Anambra onye nnobi ya sọ mkpọ onye ka ihe ike nnọọ sikịta ka m na-edu nwere nwoke kwuo okwu ya nọrọ Edu ya brada abalị ime nsị nsọ Edu nọ n'ime 4 months mkpọkwa ya abụọ Edu nọ n'ime nso onye nọ n'ime ọ nọ n'ime bedrum ngwe ya pụta daza aka ya rụkwa na kichin ya pụta daza aka n'ime ụlọ nọ ọwụgo ga-apụta daza aka ọgwụgwọ isiokwu ekele nọ ma Edu nwere nwoke ma ọrọ ndụ ma ọ nwụrụ anwụ ka mmiri ka amadụ ma chi anaka m onye mere Edu ihe oyi ije ụwa ọbụla gị ije ụwa ga-asị na ọdụ Edu na ihe ọma na ndụ Hey, ije ụwa ahụgala ihe ọma. Yes. Hi baby. How about you? Ije ụwa ga-ahụ ihe ọma. Nkwasa, hụshia, gabi ịhụ ahụ. Yes. Are you surprised? Asa, Hold it. Listen, let me tell you something. You see, the stone which the builders rejected has turned to become the chief cornerstone. Listen, Kadima. He's my husband now. To you. But to me, he has turned to become my Lord, my gold. Asa, you will devilish. Asa, you will devilish. Asa, Jinji. I'm sick with such a culture. Hey, you could have no more than good one. You are one. Point of correction. I'm not the devil here. Okay? You gave the devil a chance to come into your home. Oh, do okay? No. When I came on it, you brought me to your home. You told me about your husband. He did this. You never valued him. You don't know what you want. I know what I want. He is what I have been looking for.
kọchara mele na ọ ga-abara m ọ ihe mere ji na ihe niile ahụ ị hụrụ m mere n'ihi na ịmaghị uru ya mụ ama uru ọ ga-abara mgbe nara gị bịa na akpọmekwezi anwụ akwala ya nwa kpọmdame. Let me tell you something. Once you allow third party into your home, marriage ga-agwụla. Ọ ga-asago nke a ga-ezi gị ihe. Ọnwa ihe ọbụla ị na-eme n'ụwa gị mechaa n'ụwa otu ebe lụta gị. Agwakwala anwa ka ị kọrọ enyi nwaanyị dị mmekwa dị eme ma ọ nwụọ ya. Gwa ka ụtụtụ ebe Dominica mmiri ezuole gbachaa asa akọ fechaa omegịnị ọ dara awụ. Ọ bụrụ na mmadụ gwara gị ngwa n'atụma ihe nwere ike tụgharị ntị ị gaghị ekwe, mana asị n'ime ihe niile nọ n'ụwa ndị onye ten mmadụ kwesịrị ịdị na-eji etu ọnụ ọbụla gị Chineke. And here, the only thing that is constant in this life is change. Onye bụrụ mụta nwere ike echi ya mee gịnị ya rie. Onye na-enweghị moto taa nwere ike echi ya mee gịnị ya zụọ ụgbọala. Onye na-amụghị nwa taa ga-amekwa Chineke ma agwa echi ya mee gịnị ya amụta nwa. That is why they said you should not treat the people you meet on your way up bad. You might equally meet them on your way down. Onye ahụ ịbụ n'ụzọ mgbe ị na-aga aga mgbe ị na-eri mgbe ị na-aṅụ echefula Chineke kere gị. This is it. Gị wụọ ọgaranya cheta ogbenye ahụ ị na-eleda ya sị na onye ahụ poor man gị na-akpọ ya poor man. That person, God might elevate that person to the highest level tomorrow. Ya wụrụ the richest person on earth. That is why ihe ọbụla mmadụ na-eme n'ụwa o kwesịrị ịdị very careful. Marriage ọ na-atọ ụtọ ọ na-enwekwa elu. I learned something from you. O nwere so many things m mụtara from you, and I believe onye ọbụla nọ n'akụkụ mụ na gị abụ kwesịrị ijikwa ihe niile a mere between you, me and Asa. Ị kwesịrị iji wee mee gịnị wee mụta ihe wee kwadokwa onwe anyị maka nke dị n'iru. Value your husband. Otu ọbụla nwoke a dị nọ sọpụrụ di gị. Akwụkwọ nsọ kwuru ekwu ekwere na akwụkwọ nsọ sị gịnị nwaanyị sọpụrụ di gị dị nwoke ị ga-ahụ nwunye gị n'anya. I loved you with all my heart. Yes! Emere m ihe niile m ga-eme iji nweta obi gị mana n'ọrụ ya dị ka mmiri ahụ n'elu okwute. M na-ekwu n'elu gị na-agwa n'ala maka gịnị ịhụrụ ego elebe ego ahụ n'ụwa. Ihe niile ndị ahụ kpọwala gịnị vanity. Who is laughing last? You started the laugh. Now I took the laugh over from you. I am smiling and I will continue to smile. Asa gwara m ihe niile o mere otu nkata niile ọ kpara na-erekwa ụlọ sịkwa gị na nke a mee nke ọzọ naanị because na ọ hụrụ m n'anya. She wants to use that to bring me out of that bondage for her to put me in a better place. Ọ kọrọ m ihe o wutere m so much because of your mmanya nwere n'ebe m. But I have to forgive her for me to move on. This life is so sweet that you cannot allow onye ọbụla ịbịa gbasasịa gị anya. Ihe niile mere emeela. Ihe ọbụla mere n'ụwa bụ emesi. Ihe ọbụla Chineke hapụrụ ya mere o nwere ihe ekwesịrị iji ya wee mụta. N'eleta ọrụ ife ya na ọ mara mma nwaanyị ma mma ihu makwa mma ime obi maka na asị agwa ọ ya bụ mma nwaanyị. The beauty of a woman is from the heart. Some people fine ha na-elegara anya na mma ihu ma otu onye acha agwa dịkwa ogologo. No, the beauty of every woman is in the heart. And again, character. Ya bụ omume. Omume gị jọrọ njọ yesterday mana ohere ka dịkwara gị ịgbanwe. Yes, because Chineke bụrụ onye ọ ga-awụ gị mechọọ gị bịakwa ịrịọ ya mee gị ya gbaghara gị. Ndị na-anụ olu ndị na-anụ olu gị ndị na-ahụ ihe ime gị ndị nwere ihe anyị ime gị ha kwesịrị iji abịa eme gị wee mụta ihe. Sọpụrụ di gị. Don't bring third party into your marriage. Don't welcome that because the show mepere ọnụ onye a na-adị ga-emekwa nka nwunye ga-emekwa nke ọzọ. Forget that marriage. Ha ga-enyere gị aka kụsa ya. Yes! So n'ihe niile ị kwesịrị ime Chineke kere na ndụ ka fọla gị. Ọnwale ya na ọkwa ọgwụ nabatara Asa into our marriage. Gị ma Asa onye nke ịtọ. Gị lụzo ụmụ.
mụ gị nọ asa ọmụ ya bi gba dịka dị na nwunye na-enwere nwaanyị amụrụ tụrụ asa anyị mụta agadaga nwa nwaanyị bouncing beautiful baby girl. You need to see my 2-year-old girl. She is inside. I want to leave now. So, two fresh bloods. I need to cut up blood dying together. With your hashi patama. Give home one. They couldn't want to ever forgive us. You know? So, Toshima, my sister. You need to go when you need to go. And you better laugh when you better laugh. Why, you do this. How you go on, blah, blah, blah. No, that's how we go in here. Today, we are those things. I give you the punish. The model when you go about, you give it. I go to him about. None of the normal day hot. I always be like making deep home. Young people need no past. And what would you know? I want to know what money. You told me what who are more than I into collab. On that place, you will look at yeah, I'm a local to say. One hour said you were a backup artist. Dig a cough artist now, a cough artist. What I do, even I am school. Ogini na-esokwu Ogini na-esokwu Egogo nyere m ya na doka Egogo Gwa m ihe na-esokwu Nwanne gwa m ihe na-eserunu